Ụmụnne m, ụmụ Igbo, nwere nchọ ka m kụziere unu nchọ ka unu mee. Ịma na ọnwa mba ka anyị banyere na ndị mana ife dị ike ga-emekwa n'ọnwa mba anyị banyere ya nụ. Ife ọma ga-eme, ajọ ife ga-emekwa, mana achọrọ m ka ajọ ife aha ga-emenụ ka ọ ghara irute saịdị gị. Aka m ka m kụziere gị ihe a ka ime ya na ụfọdụ taata ụfọdụ egbuo na ụfọdụ na mmụọ okpokoro ahụ ha na-agazi ha ma na-egbuo na mmụọ ha tete eburuzi okpokoro ahụ na-aga, mana ha amalọ ife a na-echezi bụ oge. O nwere ike ijedaniziere onye aja ahụ, onye ahụ egbuo gị asụ na onye ahụ nkwana ihe ama na onye ọzọ otekwa egburu gị a na-achọzi ụzọ ọ ga-esi wee mee ka o wee hapụ na fisikal. Nwanne m, o nwere nchọ ka ime na onye ọbụla egbugoro na mmụọ ịka ya kpuchite mmụọ gị aha azụ site n'ihe a mma agwa gị ga-eme. Ọ bụrụ na ị na-eme ya mbọsị o ji arụkarị ọrụ bụ Satọde, ma ihe emekwa ya anytime, mana perfect day bụ Satọde ka ọ bụ na ime ya. Ọ bụ na maka ụfọdụ egbuo na ụfọdụ na mmụọ mana ha marọ ihe a na-echezi mgbe ofu ihe ga-eme. Anyị mana ife na-eme n'ọnwa mba bụ too much. Nwanne m, achọghị m ka onye ọbụla na-anụ onu m ma onye ọbụla fansị m soro n'ihe ọjọọ a. Achọrọ m ka ị soro n'ezigbo ife ga-eme n'oge a anyị banyere, maka na oge a ka ndị ajọ mmadụ, ndị ajọ mmụọ, amoosu mmụọ na mmadụ ji achọkarị ọbara ha ga-aṅụ. Achọrọ m ka i jiri ihe ọ bụrụ na ụgwọ onye ilo gị nke ị kpọrọ ezigbo ọyị gị or your loved ones gbugoro na mmụọ, a na-achọzi mgbe a ga-egbuzi gị n'ife na ihe ị ga-eme ka ị kpọchiọtakwa mmụọ gị ahụ ha gbugoro na mmụọ. Achọrọ m ka ị mata na kandụl blak bụ nnukwu ihe a na-arụ ezigbo ọrụ, and ụfọdụ na-eme na ha na-eje ụka ma ihe ọ bụ, mana ha ji ewere ya na-eme nke ajụ ya. Ma ihe mma akụziri bụ nke ezigbo ihe eji eme nke ezigbo ya. Ị ga-eji kandụl a onye gbugoro na mmụọ, enwere ike egbuo gị na-akpa ihe ama na-egbuo na gị. Ị ga-eji kandụl a kpochietakwa mmụọ gị azụ, leta ọnọdụ ihe ọbụla mmadụ mee gị back to sender. Ịfụ ị ga-anọ onwe ife ga na-eme gị. O nwere ike ọ bụ na-egbu oge, o nwere ike ijeba moto, ọ bụ na moto na-achọ inwe accident iso na ndị ahụ. Mana ihe m na-agwa gị ga-eme gị ọ bụrụgo na ị na-eme ya Satọde ọbụla, ịfụ na o nwere ihe ọbụla onye ọjọọ na-esite n'ụzọ gị, ihe a ama mmezu na ndụ gị. Maka na ụfọdụ egbuo na gị na mmụọ tete 1 month 2 months ago, ikpuru okpokoro ahụ ihe ama na-enwe ngwe na okpokoro ahụ ka ibu na-akpagharị. Ya ka m ji wee sị mmụọ nsọ m bụ nke m were ihe a adịmasụ nye m ego ife na onwere side effect, nọọ ihe a ka ị ga-eji were ya ị na-ekpuchita mmụọ gị azụ. Were ya ọ bụrụ na o nwere ihe mmadụ na-akpuchiri gị ụzọ na-eme ka ife ghara ịgarụ gị agarụ. O nwere ndị ga-abụ ije ịchọ ọrụ ebe ekwesịrị inye gị ọrụ amanyezi gị ọrụ ahụ. Ọ bụrụ na onye ọjọọ ejiwo gbanye ihe n'ikuku ka o wee wuchi ijezi ebe a sị na achọrọ gị na ife ị ga-eme weta kandụl a merụ m ya, sọ gị nye m ego, asọ ụzọ ọfụ ị ga-esi wee nyere onwe gị aka. Ka m ji ọkwa gị na ihe na-akụzi ihe ị ga-eme ka ọ dịrị gị mma. Achọrọ m ka ọ dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ihe nna agba mbọ ya, achọrọ m unu nye m ego. Achọrọ m ofe onye ọbụla na-enwe aṅụrị, obi na-adụ m mma. Otu a na anọ m enigwe ha nọ na-enwere aṅụrị. Ndị nọ n'ọkụ mmụọ ka nchọkụ unu si n'ọkụ mmụọ unu pụta. Unu echewe na asụ nnọọ mgbe unu nwụrụ. Onweghị ka ọkụ mmụọ bụ n'ụwa ka ọ dị, n'igwe bụ n'ụwa ka ọ dị. Ihe nwere ụwa mmụọ mata nke ahụ taa. Na ihe ị ga-eme, weta m kandụl blak, i wetara m mmanụ ọbụla, ibite mmanụ etekwara ya, tepụ ya etepụ, maka na ihe ị na-ewepụ ihe ọjọọ. Ite ya otu a, itesịa ya okirikiri, ikwuo okwu si na ị na-ewepụ ife ọjọọ. Onye ọjọọ ma onye ma onye ma na-ezite n'ụzọ gị na ịchọ ka ihe a na-achigharị mmaji kwuru mmaji. Ọ na-ịchọ 100 times million times na-achigharị onye ahụ. And ị na-emekwa ihe emekwa na onwekwa onye ịbụọrọ ọgwụ, maka na ịgwọ ọrụ mmadụ ọgwụ ije mee ya ọ ihe ahụ ịgwọrọ onye a ga-anachiatakwara gị. Mana ọ na-enwe onye ịgwọrọ ọgwụ ka imegide onye ịkpa ha nkata isoro wee kpa nkata ka egbuo onye ahụ ma ọ ka eme onye ahụ ihe ọjọọ. Ọ bụrụ na onwe ha ime ife a ngwa ị na-ịya afụ o nwere ife ọjọọ ga-eme gị,
ọ bụ na na-enwegodi na mmụọ ị ga-akpọchitakwa spirit gị azụ itesi atepụ etepụ ikwu okwu ikwusie niile ahụ ị ga-ekwu n'ihe ị chọrọ na onye ọbụla a na-eme na ndụ gị nwa ebe ọbụla ị na-eme mmadụ na-agba mbọ ka o mechieru gị ma nka ikwusie na ahụ eru aka ekpe njin a iwere ekopụ ya ekopụ 4 times ikopụ eke oyi afọ nkwọ imechaa gị mụnye ọkụ were aka ekpe di ya ndobie n'ala were nnukwu anya okirikiri ihe eji edi nnukwu ka ọ ghara inwe ihe ọjọọ ga-eme ya afed ga-emebi ihe ahụ ị gọrọ bikọs ọ bụ na ị were nnu ndị ọjọọ a ga-eme ya atak ka ihe ahụ ikwu ghara ịlụ ọrụ maka onye ahụ na-efu na-emejọ gị ọ ga na-agba mbọ ka ihe ahụ ghara ịrịtọn and ndị mara amara na ịgwa ọrụ mmadụ ọgwụ ka o ji gbuo onye ahụ ọ bụrụ na ọgwụ ahụ egbuziri onye ahụ ọ na-echighatara onye ahụ ọ times 3 and ọ bụrụ na ị chọrọ ime ihe nna wa achọrọ m ka iweta ose ọjị 7 ọ bụrụ na nwaanyị iweta ose ọjị 7 dị n'ọnụ gị bifo iwere ya wee tee ya mmanụ wee kwue ngwa gị ikwuchi wee mụnye ya ọkụ iburu nwoke iweta ose ọjị 9 iweta ite ya n'ọnụ gị wee itesi ya iwe kwue ya ngwa ikwusisi ya si na ị na-ekwuchisi ife ama na mmụọ ma na ife si ife niile nwoke na-ezite nwaanyị na-ezite amụsụ mmụọ na mmadụ aja anya na-anachigharị nwoke nachigharị nwaanyị onye ama onye ma onye ama ha onye mmalụ ị ga-afụ ife a na-eme nwere ike sị ịnọkọta ezigbo ọyị gị ọnwunye gị na-enwe misunderstanding mmalụ maka ya by then unu na-ese gị na mmadụ na-ese agbagharị na ọ na ị na-eme ya nna agwa gị onwe gị na ya na-ese okwu echena ka gị na ya nụba ọgụ gba ya nkịtị ma ọ gị na ya baba mba ma ihe a nọọ ihe ime na-arụ ọrụ na-esonyere m na-esichapụ ozi achọrọ ka ị na-eso ozi m na-ezite na ọ ga-eme m na-akụziri gị mmụọ na ife mma akụziri m ga-enyere unu aka buru ibu ife nna agba mbọ ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma ka unu ghọta onwe unu kwụsị na-ejigharị na-achọ ife ebe ife atụlọ ọ dị adụ m mma ka m bụ onye na-ata afụ ana m achọ ọganiru onye nwoke onye mere ụfọdụ na-ata afụ n'ụbọchị nke taa ije n'ụlọ ọgwụ mmadụ akarịa ịpụọ n'ụzọ ndị na-aya ego akarịa ma ndị a niile ịfụchapụ ndị edechagwo na ha ga-abụ ọgaranya achọrọ m ka ị mara onye ọbụla ego dị n'akara aka ga-abụ ọgaranya ọ bụrụ na ego adụọ n'akara aka gị ihe mara chi gị na-ekperi ego a ga-abịara chi gị ga-eme ịma nta afụ nwanne m nwoke nwanne m nwaanyị ana m akụzi ihe ga-abara unu ụlọ and mbọ na-ezichi ya n'ezi nyere m aka na-ezichi ozi a achọrọ m ka ọ dị nwoke ma dịrị nwaanyị nwaanyị ka m na-agbara mbọ ka unu ghọta onwe unu ọ bụrụ na ose ọjị ahụ nke ekpo n'ọnụ ọ bụrụ na mgbe nwunye kandụl awụrụ nnu gbaa ya okirikiri then ịpụzi ya n'ezi wee sị na ose ọjị ekpo n'ọnụ ọ bụrụ na o nwere ihe ọjọọ eme na ndụ gị eme n'ụzọ gị nke na-ele ile n'ime gị na taa ka ị na-abụpụ ya n'ikuku isi na-achịgharị nwoke ahụ na-achịgharị nwaanyị ahụ na ọ bụrụ na ọ zọ ụkwụ ka ọ zọrọ ya okuru ume ka o kwuru ya ọ ṅụọ mmiri ka ọ ṅụrụ ihe a o mee gị ọ bụrụ na ọfọ ife ka ihe ahụ o mee gị baa ya n'arụ ikwusie ịbụọ ya n'elu ịtarie ya bụọ ya n'elu 4 times ị ga-afụ ọgba nje a na-agba ife dị ike a na-eme onye ahụ ụmụ ha n'ụzọ omee n'ọrụ